mụnwa bụ Chinonso bụ ezi nwa na-edo n'abalị anụnwa bụ 14th of December eji m akwa n'aka wee na-akpọku anyanwụ na-agbara na-akpọku aja ana na-akpọku ikuku na-akpọku mmiri wee na-akpọku ezumezu mmụọ niile gbakọrọ wee ka ụwa ọra mmụọ niile ọ na obi ezumezu ezi nwa na-edo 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 ana m akpọku unu n'abalị a n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo niile ma nwoke ma nwaanyị ụmụ obi ezumezu ezi nwa na-edo niile ma ndị nwoke ma ndị nwaanyị ma ndị amụ na eke ma ndị amụ n'orie ma ndị amụ na afọ ma ndị amụ na nkwọ akwa ka m ji n'aka n'abalị a wee na-akpọku Chukwu pụrụ ime ife niile na-akpọku ohu mmụọ na nnụ mmụọ na ihe nna ya kwa n'ọnụ n'abalị a biko nọ n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo biko ka unu bupụrụpụ ife ọbụla bụ ife ọdachi ihe ọbụla bụ ihe ogbochi mmụọ ogbochi mmadụ ihe ọbụla bụ ihe na-adada akụ na ụba fa ihe ọbụla bụ ihe na-adada agam n'iru fa ihe ọbụla bụ ihe na-ebutere ha ndachigha azụ n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo eji m akwa a n'abalị a wee na-ebupụ ajọ izu ọbụla nwoke maọbụ nwaanyị mmụọ maọbụ mmadụ na-ezo n'isi fa ebe ọbụla nwa obi ezumezu ezi nwa na-edo nọ eji m akwa anụ a wele spik wele ekwu okwu protekshọn nchekwa n'isi nwoke na n'isi nwaanyị wee na-ekwusị na onwekwa ihe onye ilo ya emetawu n'isi nwa obi ezumezu ezi nwa na-edo ọbụla ka ala bụ nwoke ka ala bụ nwaanyị nọ n'okpuru ezumezu ezi nwa na-edo wele ezela anwụ ezelu mmiri ekwu m sị na ha ya na-aga n'iru na ndị ilo ama mfụnatafa ọchụchụ mmụọ ọchụchụ mmadụ na ọ bụla maka fa ọnụ bụ ụmụ obi ezumezu ezi nwa na-edo ekwu m sị na Chidimma ga na-adịrị ọnụ agwele ewe afọ na-agọ n'isi ọnụ n'abalị a ekwu na nwoke ga-afọ n'anya na nwaanyị ga-afọ n'anya akụ na ụba ga na-erubere ụnụ isi ego igwe ga na-abịara ọnụ ife ọma ya esi n'aka nwoke bịara ọnụ si n'aka nwaanyị bịara ọnụ nke onye yeri ya akpụọ n'iru nke eriwo n'anya afọ n'anya gụwa bụ nwa obi ezumezu ezi nwa na-edo na-ege ekpere a na-ekpe n'abalị a wee na-eti ise ekwu nsị na Chidimma ga-adịrị gị ekwu na akụ na ụba ya abịara n'aka ịna n'aka ekpe uje na ụna ama mmerọ gị ife ọjọọ ijewe n'ihi ejere na n'ihi anara ụbọchị njọ na ụkwụ ama mpụ ga ama ana m aga ọfọ n'isi gị n'ụbọchị tata wee na-azụ na ọ chọrọ nke ọjọọ eme oye zute ọdachi ife ike ka m na-agọ n'isi ụnụ ka m na-agọkwazi n'isi onwe m na n'isi ezinụlọ m wee na-ekwu na ya na-aga n'iru ekwu na ọnụ bụ ụmụ obi ezumezu ezi nwa na-edo onye na-emebere investment na ndụ ọ ga-eme investment onye ife na-ada agarụ ọ ya ebido gabagharị ya onye ụzọ akpọchiri akpọchi biko ka ọ gbaa esi ya onye na-arụbere ụlọ ka ọ lụta ụlọ onye na-agbabara moto ka ọ gbata moto onye na-emebere investment dị iche iche investment dara ụda ekwu na ọ ya eme asị m ụzọ akụ na ụba ya mepesịara ọnụ agara ofube gị wee goo oyibo na ya na-erute ụlọ aka ana m akpọkụ mmụọ niile nọ n'obi m mmụọ niile mụ na ha ya eje ana eze nwaanyị mmiri ekulu ana m akpọkụ gị ana m akpọkụ ogwu udo na ogwu nne nwaanyị na-akpọkụ akpụ ọkara ete ana m akpọkụ ụlọ asị ana m akpọkụ ngene ana m akpọkụ ohu mmụọ na nnụ mmụọ niile mụ na ha yi ana m akpọkụ ezumezu agwụ m ezumezu ara obi na-agụ m mmụọ niile nọ n'obi m akpọkụọ mmụọ na asị m na biko gbata bịa gbaa ọgụ nọ n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo ka m na-akpọkụ ụnụ n'abalị a ekwu na ife mmụọ abụọ awọ bụ mmiri achụ na ọdụkwa ihe mmụọ awọ ụkọ bụ mmiri achụ na ọdụkwa mmụọ mkpa awa anọkwa na-agbasa efe na nkịtị na ihe mmemme Chinonso ji wee mụrụ anya na nderi a wee na-akpọkụ ụnụ n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo n'ọdụm mkpa ana m ayọ ụnụ biko na ụmụ obi ezumezu ezi nwa na-edo niile a na-aga n'iru ekwu na nwoke cherufu ọnwụ ya anwụ nwaanyị cherufu ọnwụ ya anwụ nwoke cherufu ọdịda ya ada nwaanyị cherufu ọdịda ya ada na ha ya na-aga n'iru dịka oke nwe na-ada amachi ya n'azụ ụmụ obi ezumezu ezi nwa na-edo niile ya bụ ihe a na-eme na ịda akpatara ego ya bụ ihe a na-eme na gị na client ma kọstọma kwuchie okwu na ọ da adaba n'abalị a ka m ji akpa wele egbupịa ọwụ mmụọ na-eme mmadụ na-eme ọgwụ agwara agwọ
na mụnwa bụ echi ezi nwa ya na-edo ezumezu m na-eji ofu mkpụrụ akwa ole emebi ọgwụ n'isi mmadụ na mụ ji akwa anụ a n'abalị wee na-asị ọ bụrụ ọgwụ agwụla agwọ na-eji ime akwa wee mebie ya n'abalị a dịka m na-amawa akwa ka m na-eset nwa obi ezumezu ezi nwa ya na-edo ọbụla eji ọgwụ wee jide ana m eset ya free. Nwa obi ezumezu ezi nwa ya na-edo na-ada agara n'iru ka m na-amawa akwa ka m na-akpasa ya bụ ihe ahụ ji ya agawa n'iru. Nwa obi ezumezu ezi nwa ya na-edo nọ na ndịndị ka m na-amawa akwa n'abalị a ka ya bụ ndịndị ahụ si ya n'ahụ pụọ. Nwa obi ezumezu ezi nwa ya na-edo ọbụla akpọmasị na-akpọ ụdọ ji n'ụzọ abụ n'ụzọ ka m na-amawa akwa n'abalị a ka ya bụ ụdọ ahụ ji ka ọ gbatọọ ka o nwere onwe ya. Ekwu na nwoke ya afọ na nwaanyị ga-afụ gị n'anya, mmụọ ga-ekwere gị okwu, mmadụ ga-ekwere gị okwu, ọ ya na-adọrọ ọnọ na mma. Ụnụ bụ ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo dịka ị na-akọ na-eti na ekpere a na-ekpe ekwu nsị na Chidimma ga na-adịrị gị, iru ọma ga na-akpọ gị na mmụọ bụ chi nọ nso ose na iyi akpata akụ na ụba na iyi enwe ndụ na uju na arụsiri ike na uju na iyi na-aga n'ihu n'etiti ụmụ agbọghọ na iyi abụọ ka ibe. Ekwu n'etiti ndị gị na ha na-azụkọ ofu afịa na iyi abụọ ka ibe, n'etiti ndị gị na ha na-arụ ofu ọrụ iyi abụọ ka ibe, ọ ya na-adịrị ọnụ na mma. Na mmụọ bụ chi nọ nso obi ji ike nga na ọnụ nji wee bụrụ dibịa wee na-ekwu okwu a n'abalị a wee na-asị na ọdụgoro na mma na nwoke si na ọma ndịrị na mma ya anwụ, nwaanyị si na ọma ndịrị na mma ya anwụ. Ọfọ na megide mmụọ megide mmadụ sikwa na ọma ndịrị gị na mma. Ọ bụ ife si na be nna gị na-adọpụchi ya gị azụ n'abalị a eji m akpa anụ were ekwusị ka ya bụ ihe ahụ si na be nna gị ka ọ dajụọ maka na akwa ka eji eze mmụọ iwe wee na-asị ka obi mmụọ dajụọ n'ebe ị nọ ka obi mmadụ dajụkwazie n'ebe ị nọ. Ọmmụọ si be nna, ọmmụọ si n'ikwu nne, ọmmụọ so wee bịa ụwa. Ọkwa na ihe aṅụrụ aṅụ ihe akpara akpa n'ụzọ abụ n'ụzọ ọwụ nne ṅụrụ nna ṅụrụ ọkwanụ nke ịṅụta n'onwe n'ụwa gara aga eji m akpa anụ were aṅụ asị ya bụ iyi n'isi gị. Ajọ ihe ọbụla aṅụrụ n'isi gị, ajọ okwu ọbụla ekwuru n'isi gị eji m akpa were ekwughasị ya. Gụnwa bụ nwa obi ezumezu ezi nwa ya na-edo na ekwuru m na ya na-aga n'iru, ekwuru na ya akpata akụ na ụba, ekwuru na ihe enwe ọnwụ, ihe enwe ufo, ihe enwe awele, ekwuru na ibe na-eme ife ego n'ihe so na-eme ife ego. Ekwuru nsị na ya na-aga n'iru, ekwuru na ya agba ama, ekwuru na ya eme investment upon investment na ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile ya ụgbado ide ọgaranya wee na-ekwu kpọkọ ohu mmụọ na nnụ mmụọ sị ka a wara ụlọ ezi akụ na ụba n'abalị a, wara ụlọ ezi ego, ezi agam n'iru. Unu jewekwa unu jere ụnụ akụ nnado ụkwụ akpọrọ ọnụ na ụkwụ ama mkpọnata ọnụ ka m na-agọ n'isi ụnụ ka m na-agọ n'isi ezinụlọ ọnụ maka na ụkwara na-akwa ewu na-akwụ isi ọnụ na ya wee na-ekwu na ezinụlọ dịkwazi protected na obi ezumezu ezi nwa ya na-edo. Eji m akpa ata n'abalị a wee na-asị ka enu na anachekwa ọnụ, ka Chukwu na ndị anachekwa ọnụ, ka aja na-akpuchide ọnụ dịka nnegwu kpuchitere ụmụ ya. Asị m mmụọ dị na mmiri gọzie ọnụ na dịka unu kuru mmiri wee ṅụọ na ọnụ ya na-aṅụrụ ndụ, ọnụ ya na-aṅụrụ awele. Ụkwụ ọnụ zọrọ na aja na ga-abụrụ ọnụ ngọzi, anyanwụ chara ọnụ ya abụrụ ọnụ awele, ikuku unu kuru ga-abụrụ ọnụ arụ isi ike, ga-abụrụ ọnụ ife ọma wee na-ekwusị n'otu nkwụrụ ka ọ ga na-adị na ọnụ mmụọ ya agbaghị, ọnụ mmadụ ya agbaghị n'isi ọnụ bụ ọmụ obi ezumezu ezi nwa ya na-edo ka ọ gazie n'ọfọ ka nsi wee gọ. Asị m ya dọrọ ọnụ na mma, ya gaziere ọnụ na eke, ya gaziere ọnụ n'orie, ya gaziere ọnụ n'afọ, ya gaziere ọnụ na nkwa ha na-anọdụ n'ụbọchị na-anọ. Ọkwa n'ọfọ ka anyị gọrọ ka ọ ya mana kwa ọfọ na uwe ise.